and ike anyị ekele unu ndị ọkụda na anyị ekele unu ndị nkanụ anyị ekele unu ọjị ya nwa anyị ji n'aka anyị ma na anyị ga-agụ ya ụbọchị a na-awa erimiji na Toscana anyị agụgụ ndị anyị ka a wee ụbọchị ebe anyị mara na ihe ihu nọ ebe a onye ọbụla sicha n'ụlọ dị iche iche mepụ ya ekpere anyị na-ekpe bụ ụbọchị taata 1st October a na-awa ji elu na Toscana onye ọbụla ga-eriri ya iri ndụ iri arụ isi ike Chineke ihe anyị na-ekele bụ ọzọ ife a na-eme na-aga n'anya biko nụ awasị achịcha awara achị onye ọbụla na-eji furu ya ime gịnị ihe dịbe ezigbo anyị na-awa ji a n'afọ nke nna na nwa na mmụọ nsọ ọhụrụ iji nye ji nke gị ọgaranya ụmụ ogbenye ụmụ ọgọ ana ịmara ndị ọzọ na-eri ji ndị ọzọ na-erikwa ji awe sụọ ọgaranya ụmụ ogbenye eze na ị ga-adị ndị ọzọ na-eri ji awe sụọ Ladies and gentlemen, Nico Ilana, Nico I need waiters, size the idea, getting in the neighbor. But before that, Nico, make that sure that you running. Nick Tias in the neighbor. I need one waiter. Let's do one way. Nico, big daddy Richie, I got a hello. But I'm not just so. Welcome to
ní ìdìbà ìjẹ́ jẹ́jẹ́ bàbá kí ìdìbà ìjẹ́ apádà.